Igbo ekenekwa m unu, Igbo ekene m unu. Anyị ka nọkwa n'oge ilu Igbo, mgbe anyị ji ewetakwara ma na-akọwara gị ilu Igbo dịgasị iche iche ka o wee na-edo gị anya ka i wee na-amụtawanye. Nke taata isiokwu anyị bụ anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Anyị kọwaa ya, anyị asị na onye izi ruterenụ ma onye izi bịara yọọ ihe ka a na-ebu ụzọ enye, maọbụ ka a na-ebu ụzọ aza ihe ọ na-achọ onye izi. Anyị wee si na nkọwa wee gaa na ntụgharị translation. Anyị bụrụ ya bụ anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma, bubata ya na English, bubata ya n'oyibo. Anyị agaghị asị the animal that came first used to drink good water. Enweghị oyibo, ilu oyibo dị otu a. Anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma, ntụgharị ya bụ first come first serve. First come first serve. Ọ ya bụ ntụgharị ya. Anyị bụrụzie baa na interpretation. We will now come to the interpretation. I will now say the first person that arrives, or the first person that comes to ask for something, will be attended to. The first person that arrives, or the first person that comes to ask for something, will be the first to be attended to. Oh, yeah, about the interpretation. That is the interpretation. Yeah, Mariata na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma, first come first serve. Ka ọ dị mgbe ọzọ.